eme ihe nwa gịnị bụ eji ụlọ ọchịchị ụlọ Fulani na-egobe anyị ketekede ọ na-emechi ụnụ o nwere onye kwegheri ihe nke ọnwa ọcha ịda na o jikwa ihe nkene ya bụ m jichi onye ọbụla ka nwa na amakwa m na ejikwa m ihe m ji ejepụta na ekezoro me ndị be anyị asị na-ekwekọ ama gbaa amakwa m taa kama eji m my own. ọkwa oruo gị The ije senior special assistant to His Excellency of Secretary Matters, you are welcome. mgbe emeri ihe emeri We n'aba appreciate your presence. Thank you so much. We are glad that all of you are here tonight. the masquerade This evening. ọkwa na-ekwuru m okwu ị Let's na-asụ say to the governor on security, Abiago. mgbe e nyere n'ọkpara ebut Under your security, Nina Ijemi. don't worry ị ga-ama na sekuriti elu nọ apụta ito ihu achagharị na elu n'ụtụtụ ị ga-adị eke ụga ọkwanụzi aga ọkpara ebut ihe olulu oge ya bụ kịta masquerade performance ajọ mmọnwụ na-abịa ọ bụrụ na ị ka na-afọ anyị kwụsie ike Abụ abụ Chinedu, abụ m onye Ogbonwo. ị na-emekwa n'igbo Abụ ya bụ Chinedu. ị na-adịkwa n'igbo okpowo ịma ndị okpowo bụ ego Abụ m onye Ogbonwo bido ọwa n'aka ka ọ tụtụ na ime obodo ọbụla na ya bụ ya na obodo ọbụla emeri ya. ee ya ọnwa bụ n'ebe steji ndị Fulani ime elu n'ife ndị Fulani echikubo nwe bụ mmanwụ dị n'ike na-abịa oge ebe a na-abịa onye ama ọganachi ndị sekuriti Ọ bụrụ eziokwu, ya na ati anyị wabụ oji abalị eje. onye sisikwa na ya ka egwu ya bịazie ma ọ bụrụ na Abụ ọgbọ n'ike na-abata na ndị otu anyị ka ọ bụrụ na iji abalị ego ime anyị bụ onye ozi ọta ka ịma. Ibe mara eziokwu achọkwa m na ịma ma ọfụma. ma amaghị gị ruo na atịkpa Ihe a bụ ndị otu anyị na-abata nụ. Unu nwe ọgbọ. The DPO, thank you very much for giving us the conducive security environment. Thank you so much. Thank you, Ebo DPO. ha batawanụ na akwa ka a na-ete Onye na-eri ego adasa. bịa gịnị bụ echi Atụkwa n'ihe chọọ nwayọọ nwayọọ ka mmọnwụ ji abata ebe n'ọgbọ. nchi ọ bụrụ na ọkụkọ ị mụrụ aka amụ wọsa ije mụta ọkụkọ ọzọ ịma na enukwu enyi bụ enyi keta onye ji ihe gụrụ ọkụkọ ihe agba ọkụ bataba n'ọgbọ ebataba n'ọgbọ Onye na-eri ego a. Ebuka nwere ego. biko Obi nwere ego. ọ bụrụ ịchọrọ ọkụkọ Obi nwere ego. Send alum my own here. ọ bụrụ ịchọrọ You ọkụkọ a big guy. ọ bụrụ ịchọrọ ọkụkọ ọgwụ ka onye intenshọn ha m na-eji Ife unu na-aṅụ bụ ezigbote red wine. Escadoro Joe. paska Onye m na-aṅụ mgbe m jere obodo oyibo. Unfortunately, ọ bụrụ na ọ na nlọ. ije aka machi ije bụrụ obodo oyibo na-akpọta ede n'ịnụ Tinubu na-eme ị ga-anọzi iri ibu na ekidnapụ ọnwụ ihe Na nlọ. oke Ekidnapụ m. enwere ike ọ bụrụ Mkpọrọ nsọ 100 million. Nketa ọ bụrụ na nlọ. ụlọ ịba onye agbaji ọbụla jere obodo oyibo cheta na na-anata mbacha na ọnata bọchị na ọ bụrụ ya na mbacha Ọdụnọbụ gbara ọmụ. Ọdụnọbụ gbara ọmụ. bịa Bịa mekwana ihe ahụ. Anyị kwadokwa akwado bịa. biko nwa m achịkwa na anọ enwekwa dibịa ọzọ n'ebe a Nwa agbọghọ na dibịa ga-aba nzo n'ahịa. Ịtụnye mba elu ọzọ ihe o mekwara aka ebe adịrị ya. ọrụ bụ Uchechukwu mba alaji bakwa ịkọ ee ya ọ bụ iwere mara shi anyị babara ịnọ hapụ mgbe m jere n'azụ ụlọ ga-enye ọma m nkịtị sọmasọ Ọpa nka. Eme naanị ya nwa mbiko. Ọpa nka. Ọpa nka ụbọ. ọkwa nka na Ome naanị ya nwa mbiko. Onye ka a bịara ime ebe a. So a na-emezi ihe ọgwụ ebe ọpa nka. mba abụ na agwa na ya ya kwado pepụta ọpa nke pụta ebe a na-ekwe ndekwa agba owo ọpa were ihe ndị ugbo oyi bịa ma na ọsọ ga-ata Ọpa nka ọ bụ ka a na-emezi ebe a. Ụlọ kpọrọ m. biko agbọghọ oko na ndị otu ya pụọ unu ebido nke unu ka anyị tụnyere otu ha nọzi n'ọgbọ biko Agbọghọ oko. ndị nọchiri ụzọ pụtagodunu
Habiacha Pro. Janganza, the Janganza. Please. The Janganza, the Supremo. Then you know the other can the Perico Memu to The Janganza. Janganza. Janganza, the Supremo. Janganza, the Supremo. Ah, boy, come on, the Penny Yagan, which the Rakano. The Janganza Supremo. Oh, Jabokwa, Elkon Winnie. About the Bolomia Noga. What you want to go, Libego? And because what people, Ian Abataka working. I don't call you up in a porno, boy. It's working for working. Anybody who never Shaq Water Mama, all of watch other. No winning. Here to Chamber. Here to Caramba. Here Nabaru as in Tamoshi. Nkano Kocho. Oh, Yabo. Biko, you're not baby. Biko. Yes, so. Because I told them to watch it. I'm going to what is the Chamber? Abo wako. Oya ki botano. Obi wale gi te ko pande ma di sin after because Batago. Utana batago na mo. Obi wale go because Biko onye bu bench for Saswe. she bench no so na ogu no. Also ne papa. Okay. Obi abo ko to ku se. Okay. Oya ke chi ko gu na gu. Big aba to go kado pe obere ga na ha ba kwa to stage. Oya abo. Ma da ko to na go to stage because abo wako manora na bati abego. Eso kuwa na abo. Shout out over. Abo malaika. Then the not Abo soldier. Esi bona laba. Ido abo malaika we bata. I said no. No. Omo chino wa no so tiku panadol. Wo futa ka no ndi chechi go bu mbere yes. Iya guru ka na ebe. Iya guru ka na ebe. Onu kuyi. Abo ni ma ni wori ipopa mi wori ego si na obo pro. Asiri Ṣé shato ká máa kuso. fọwọ́ ní wọlé ìbòbò wọn ego? Shato kuso. Ìjẹ́ of Africa. Ọba kì í wé ego wọn ìbòbò náà ní ìwé ṣùgbọ́n. Thank you. Biko. Ọ ga-anọ n'ebe ahụ ọ nọ ka e wegara microphone ihe ọ bụla anyị na-eme biko ndị mmadụcha ọ bịa nọ n'ebe a ọ ga-anọ n'ebe a ọ nọ n'ebe a fesi ebe ebi biko ndị mmadụcha n'ụzọ Ṣé nkọ́tà onye mmanụ? o nwere ime mgbochi nwa chi ndị nwa ji bụ panadol pụọ Chairman n'ụzọ Chief ezigbo ọgwụ Executive na-adị Nkọ́tà Oil and Gas. ngwa aka ndị ogene na-eme mkpọtụ ọ na-abụma ndị ji ọtapịa onugbu ndị ji bụ ihe na-achakwa n'ụzọ ụfọdụ ọgwụ a na-ata ata ka ngwa aka maka adịrị ọgwụ na-ahụ ọ bụrụ mmadụ wee na-ekwu mmadụ sọọsọ onye bụ ọdịka onye ahụhụ ọkụ biko anyị na-echekwa otu agbọghọ oko ha gbagokere aka ọnụ N'ike pawa dị n'ike ndị mmadụ ka ọ nọ n'ụzọ
onye ọbụla ka abụọ mmadụ wee ego n'aha ka ọgụ mmadụ na si aba asị n'ụzọ ndị mmadụ si n'ọsa ịza ike ekwete bụ ife kedu onye na-abịa ego gwa ihe chere ndị nọkwụrụ ihe chere ndị ọkwụrụ aba ọ sị nkọta onye mmanụ na-abịa ego chairman chief executive si nkọta onye na-aga si nkọta onye mmanụ si nkọta onye mmanụ na nke n'elu maikrofon na-enyeghị maikrofon ọrụ onye ọbụla gee ntị onye ọbụla gee ntị geenụ ntị biko enyeghị maikrofon biko ndị a nọchiri mmanwụ pụọ n'ụzọ